ndị be anyị Igbo bụ Igbo ndị ọma na-ege ntị ebe ọ bụ na ị nọ na n'ụbọchị nke taata bụ Afọ. N'ụbọchị taata bụ Afọ anyị na-achọ ime emume agọmọjị n'ụbọchị Afọ nke taa wee na-asị gị bụ onye Igbo ebe ọbụla ị nọ were anụ ihe m na-ekwu ya nga ọbụla ị nọ na were anụ ihe m na-ekwu aka bụ aka ịfụrụ nọrọ anyị na-asị gị ihe ọma mere gị n'ụbọchị tara ịnị ya bụ ụbọchị Afọ. N'ụbọchị ataba Afọ ga-afọtara anyị ihe ọma, ọ ga-afọtara anyị ndụ ogologo, ọ ga-afọtara anyị ọganiru, ọ ga-afọtara anyị ịhụnanya, ọ ga-afọtara anyị ịdị mma, ọ ga-afọtara anyị ọmụmụ nwoke na ọmụmụ nwaanyị, bịafọtara anyị udo. Ọkachacha ihe dị oke mkpa ọ ga-afọtara anyị bụ ka anyị nwere onwe anyị, maka na nwere onwe na-adị mma. Kpatara o ji wee bụ na ụmụ Izrel ebikọta n'obodo wọ asị ha ngwa unu. Ana m arịọ n'ụbọchị nke taata bụ Afọ ka ọ fọtara mmadụ ọbụla na-achọ nwere onwe na ụdị ọbụla isi achọ nwere onwe a. Ụfọdụ na-achọ ka ha nwere onwe ha n'aka anụghị di, ụfọdụ na-achọ ka ha nwere onwe ha n'aka ajọ di, ụfọdụ na-achọ ka ha nwere onwe ha n'aka ajọ nwaanyị, ụfọdụ na-achọ ka ha nwere onwe ha n'ihe isi ike, ụfọdụ na-achọ ka ha nwere onwe ha n'aka ọya, ụfọdụ na-achọ ka ha nwere onwe ha na nkwuwa okwu, ụfọdụ na-achọ ka ha nwere onwe ha na ndụ ogologo fa. N'ụzọ ọbụla isi achọ nwere onwe, ụfọdụ na-achọ nwere onwe n'aka ajọ mmụọ ka ọ pụọ ha n'alụ, ụfọdụ na-achọ nwere onwe n'ụzọ achụmego fa, ụfọdụ na-achọ nwere onwe n'ebe ha na-agụ akwụkwọ, ma ndị na-achọ ya n'okporo ụzọ, ma ndị na-achọ ya n'ụdị iji na-achọ nwere onwe, ma ndị na-achọ ya ka ha na n'obodo fa dị ka ndị bụ ndị ala Biafra na-ekwu nwere onwe. Anụ na ndị Yoruba na-ekwu onye ọbụla ga-ekwu nke ọ chọrọ na befa, na ndị dị iche iche na-ekwu. Chineke biko, ihe anyị na-agọ na tata ọfọ bụ ụbọchị Afọ ka Afọ fọta nwere onwe nye onye ọbụla chọrọ nwere onwe. Enwe na-asụ n'ụbọchị nke taata anyị ga-ebu ụzọ kwọpụrụ ụbọchị Afọ aka. Ụbọchị Afọ bịa were aka ụtụtụ, Chukwu bịa kwara aka ụtụ. Ụbọchị Afọ bịa kwara aka, Chukwu nke abịa ma bịa kwara aka. Ọ Chukwu nke ikerie niile, nke ikere nu, nke ikere ana nwụrụ nke anyị ma o nwedoro onye tiriri gị arụ n'ike okike ihe ndị a niile ọsọsọ gị ma alụ. Mgbe a na-ekwu na anya nwa bụ nwatakịrị mara mma, nwata nwoke okorobịa mara mma nnukwu n'ogige a na-akpọ Lucifer, ihe niile emekwa nke ahụ dịkwa nke ahụ gịnị eke enu ke a na-emechi ife niile, mana ihe iji wee bụrụ Chukwu eluo mgbe ị chọrọ ka ike mmadụ, nke gosiri na ọgụgụ isi mmadụ kwesịrị ka ọ dị elu ime nọ nọrọ mgbe e kere mmadụ chigata azụ were bịa tasuo. Gịnị mere anyị ji wee kee ihe ndị ọzọ niile oru na nke a chịrị ike mmadụ ekwuzie na ya ma anụ ozi mgbe e kere mmadụ o bido gbaba wọọ ọwa ahụ ka ọ gbabara. Chukwu eji esi ya na aga m atụba gị n'ime oke olulu, atụ ha n'ime oke olulu wom ọ dabata ebe a mana aga na-abụ na onye akpatara ekwensu ji agba mgbe bari nne. Onye fụ ebe nwanne ya ga-esi aga n'iru ọ ga-agbachie ya, onye fụ nwanne ya osi oyi imi ka e were rie ya. Ihe ọma bịa kwara aka, ndụ ogologo bịa kwara aka, ọganiru bịa kwara aka, nwere onwe bịa kwara aka. Eje ana akara nke ebu n'anya eso, ọ mụtara nwoke ya mụta nwaanyị, ọ dabara nwoke ya dabara nwaanyị. Onye sị na ndụ anyị ga-adị ndị a ga-adị, esi na ndụ ụmụ anyị ga-adị ndụ ụmụ ya ga-adị, onye sị na ihe ga-esiri ya ike isi ke ya kpu ihe, onye sị anyị nwụọ ọ ga-anwa anya eje akwụ ya, ọ fụrụ anyị mechie anya o mepe anya ọ ga-afụ anyị, onye fụrụ anyị suo anyị ime imi ya ga-atọ n'elu, onye fụrụ anyị bịara anya anyị ya ga-anọ n'otu akụkụ, ọ ya na-afụ ihe na-eme na nke ọzọ. Eje na akara nke ya ebu anyị eso ihe nsị ya mee nwa mmadụ ya mee nwa m, nsị nwa ọganiru dịrị nwa mmadụ ya dịkwara nwa m. Ndụ ogologo na ala Igbo, nwere onwe na ala Igbo, ka ndị Igbo ka unu fụ onwe unu n'anya. Onye ọbụla jee zọba nwanne ya na a na-eri ihe were agba ọgụ nwanne ebe aja akwa a na-awụfu ya na mmiri ejiri ghe ahụ maka ọ na-ebe aja akwa. A ete ya pawuda, eyibi ya waba ya pampas, o menyụọrọ anyị mamịrị n'ụlọ, edebi ofu obe eberebe akwa obekata akwa ọrara ụra, osi n'ụra bilikwa ọ bụrụ nwa anyị. A na-atụfu mmadụ atụfu maka onwe enwe ga-aba uru. Ofu nwoke be a na-akpọ elebe mgbe ya anya ohi, ndị mmadụ a na-eche ọzọ afa ndị mmadụ amara ya. Gịnị ebido afa nwoke a nọ na be elebe mgbenye anya elebe mgbenye anya ori ọgaranya ezu ohi a. Anya elebara anyị ọdịda niile, ihe niile afụfụ niile a na-ata ndị Igbo elebe anyị anya ka a na-ele anyị anya ọdịda ka ọrịrị ga-abụ oke anyị ise. Ụbọchị nke taata anyị chọrọ ka anyị mee ụbọchị taata bụ Afọ ihe ọma zuo anyị arụ. Ndị na-akwado ọfọ nke a na-achọ ka anyị gọọ n'ụbọchị nke taata, ọfọ nke a chọrọ ịgọ n'ụbọchị nke taata nwere ndị bịara ịkwado ya n'ụzọ pụrụ iche. Ndị na-akwado ọfọ nke a n'ụbọchị nke taata bụ ndị N.T.I ya Nna-Tuu Igbo TV. Anyị na-akwado ọfọ nke taa n'isi onwe anyị wee na-asịrị ihe ọma ga-emelụ mmadụ ọbụla na-esonye anyị, ka anyị tụọrọ ya nzu, maka na akatịrị nzu a na-etu unyi n'ala be anyị. Akatịrị nzu onwe mgbe o ji anakọta jetebe unyi ya ka anyị ji wee na-egburu ya nzu a si ya ugogbuzuo ya chake
ihe ọma ga-ezu anyị arụ. Ọkwa ọbụla batara na N.T.I ya ihe ọma ka ị ga-azụrụ. N.T.I ya ga-awa ebe a ga-anọ na-akpa nkata bara uru, na-ekwu okwu ga-enye ndụ, na-ekwu okwu ga-eweta udo. Anyị ga na-ekwukwu okwu ga na-eweta ego, na ego bụ ume nọ na-abụ ego dị ukwu na-esi ike, na nwoke ego gwụrụ n'aka na-ekwu okwu bara uru na biya. O ji ikwu okwu ajụọ ya ikwudebere na anị gị na-adị ike na-adịkọwa gị bụ sọsọ ịbịa akọmọnụ ma o ruo n'ịkpata ego ike a na-adịghị sadị ya. Onye ọbụla zụrụ ụkwụ ebe a ego ya ezughị arụ. Ọ bụrụ nwoke bụrụ nwaanyị ihe ọma ga-emere gị. Ndị na-achọ odi batara ebe a di ga-akpọ ha ihu. Mmadụ ọbụla zụtara ụkwụ ebe ihe ọma ga ọ ya afụ, ọganiru ka ọ ya afụ, ndụ ogologo ka ọ ya afụ, uru ka ọ ga-erite na ya. Ọbịbịa ọ bịara ebe a ọ ga-amụtarịrị ihe ga-abara uru na ndụ ya. Anyị chọrọ ime ihe dị n'ọjị n'ihi na ụtụtụ na atụtụ ọsọ anyị wee na-atụchukwu oke abịa ma bịa wụrụ ọjị. Ekekere ụwa bịa wụrụ ọjị, ekere oji mee ya ọdị n'ogbe wee mee anyị nwa ya bụrụ ndị ga na-atụ ka ọjị atụke n'ụtụtụ ọma bụ ụbọchị Afọ. Bịa wụrụ onye ọjị ezichukwu onye manya onye oji eke ma onye oji eke amabeghị ọmana ya na-etugbu osisi egbe na egbe. Ntụkwasị obi anyị nwere na gị nwa bụ Chukwu ka anyị ji ekwu nke a na ụta wee na-asị gị ka ị bịa wụrụ ọjị. Anyị na-agọnye ndụ ogologo nwoke, ndụ ogologo ndị Igbo, ọganiru ndị Igbo, ọdịmma ndị Igbo, ọdịmma ndị ikwu na ibe, Igbo fu onwe ha n'anya, Igbo fu ebe ụnụ anọ na ịfụnanya. Ka anyị wee njikọ aka ọnụ, ka anyị wee nkwukọ okwu ọnụ, ka anyị wee na ihe ekwu ka emee ya, ka anyị wee na-ewe zọba Igbo, ka anyị wee na-ewe kwuba okwu Igbo. Unu ekwere ka Igbo fue na onye tụfuo nke ya ntụ ụtụ ya na-ehikwa ahụ. O rere Obinna ya, o rere Obinna ya tọrọ na abụọ were miliọn so ya egota nwunye ya. Onye jerere nnọọ Obinna ya, ijere Obinna gị yire ya mgbe tọrọ ka o si wee dịrị gị. Ka m gbakwa gị iwerekwa millions of and billions of naira ịma ngota nwuzi ya, maka na ọ bụ nnukwu point ahịma nke na-egosi na irefuola Obinna gị. Onye ọbụla atụfukwala Igbo atụfukwe n'obi ha wee na-asị Chukwu biko do ka ebe na were ọjị a ekwena ka Igbo tụfu ihe anwe, ekwena ka Igbo tụfu ihe anwe, ekwena ka Igbo tụfu ihe anwe, ekwena ka ana Igbo bụrụzi ihe a ga na-akọ n'akọ ha. Onwekwana mgbe a na-asị na onwere ndị bụ ndị Igbo. Chukwu ekwekwana. A na-anwụ ana-anọchi, a na-anọchi. Chukwu were ụbara mmadụ gbaa anyị okirikiri na Igbo na-achọ ọtụ achọtụ. Anyị enwee mmadụ mana ekwute ekwu mmadụ ọ dịghịkwa mmadụ na-akpagarịsị ihe a. Anyị ehie nne anyị na-ekwu na mmadụ anọ na mbụ mmadụ na-arụ mmụọ mana ya ehiro nne. Ọ na-akwa na ayiri na igwe amakakwa. Igwe bụkwa ike, igwe bụ agha ka ụnụ na-ama. A na-ekwu igwe ị mụrụ ụmụ ole na igwe niile anyị na-achọ kịta ị mụrụ mmadụ one. Ṅaa ntị ka m gwa unu ndị Igbo ịfụrụ mgbanwe anyị ga-enwe ga-abụ na anyị bụ ndị Igbo ga-alachiga n'Igbo mebe ihe Igbo. Anyị enwebe ụbara mmadụ nwanna anyị mmadụ nye anyị mmadụ na mmadụ adịrọ. O butere anyị ụkọ ihe niile. Mmadụ adịrọ a bụ nlaghachi azụ Igbo na-alaghachi ma ya mụrụ maka nke a n'ihi na ewetara anyị otu mmụọ na ị ga-azụ. Ọ dị ka a ga-asị na o nwere oke ihe eji azụ nwa. Onye kpara gị ọzọ gịnị ka ịzụ, mana nwa ahụ ị na-ekwu okwu ya ka ị zụrụ azụchaa ya niile ịzụrụ ya n'akwụkwọ. Ọbịa gị na-ebido na ịkwa na main market. Esomokwu ya ribego ichekwa ọ bịakwara ọfịs gị nọrọ. Ezụbịa ka o toruo eluigwe ọfụrụ na ọlụ. Ezụbịa na highest grade niile ịzụrụ ya n'akwụkwọ zụbịa zụcha ọrụ adịrọ. Nwanna ahụ ị na-afụ ihe a ka mmadụ iwe stand ịtụfu ihe. Ọrụ oge ka a na-etufu ihe a. Ọ gbagharịchakwa ọ bịakwara otu chọpụ ebe enyi ya nọ were ezikwa ego eji wee oje nọrọ baden asị na ojezi na ọ batazira chọpụ dadi ya modelize gharịwa ya. Ọ ga-elegharị ya na line oge kịta ifu na imirikiti niile n'ihe mbụcha graduate mana ọ bụrụ ya ha gụrụ akwụkwọ ka ha na-alụ kịta. Ụfọdụ na-azụzi ahịa, ụfọdụ na-arụzi ọrụ ọzọ, ụfọdụ na-eme ihe dị iche iche mana o mere nnukwu ego ịtụfu wee zụọ ya. Gịnị kpatara iji mee ntu a? Ihe iji mee ya bụ ọkwa ịtọ ka ha dị ka ị zụọ nke a zụsie ya ike. O nwere ihe a na-azụsi nwa ike ka m gwakwa gị onye Igbo. O nwere ihe ị na-azụsi nwa ike ma ọ bụ na Chukwu azụsiri gị ike. Ihe ị ga-emekọba ha bụ were nke ahụ bụ nechọ nke bụ unu nwere unu ji azụ ejiri zụ gị were ike ahụ were ya zụọ ya. Ya bụ nzụsi ike ị ga-eme ya na o jere ka ọ mara akwụkwọ ka o wee jee ka ọ bata amalụ mma ijikwa wee maa atụ. O nwekwara imirikiti na-ekpa mkpamkpa nwere nnukwu ego n'obodo a na-ewu ewu maka na ihe nwa gị gụrụ akwụkwọ ọrụ ka o nwedị ego nwa. O mere ndị kpara nnukwu ego n'obodo a na-ewu ewu ma ihe ha gụrụ bụ praịmarị 6 elementịrị sọsọ ka ha gụrụ mana ha dịka nwa ya agụba akwụkwọ niile agụba gụcha niile ahụ ọ gụrụ jee ebe ahụ na-arụ ọrụ n'okpuru onye agụrụ akwụkwọ. Asị akwa na akwụkwọ adịrọ mma ndị nke na-agụ zụwakwa nwa gị n'akwụkwọ mana ọkụkọ na-akpa nri anya uhie akọni onye nke ọ dịghị ka ọ na ọma nkwa omume rapụ ya jee zụba ahịa ahụ ị na-azụ.
ile anya fụ na ọ dịghị ka ọ na-adọ ọlụ korie tie ya n'ihe ọzọ ka anyị nwee na ihe anyị na-emepụta na be anyị a ka anyị nwee na nke bụ nke aka anyị ebe a ka anyị nwee na ihe anyị nwere ihu ya ebe a na University of Nigeria emege spy ọ gụrụ university ga-enwe ọlụ mgbe eji abagụcha university a na-achọ ọrụ achọ ka nji ma na omege spy cheta na onye mụrụ ọrụ aka na-achọ ọrụ achọ n'ọrụ aka ya ka ndị mmadụ ga na-achọ achọ cheta na onye jiri gba abọị gbasịa abọị pụta Chukwu gozie ya ọkwana ọtala ya n'afọ orielu uru ahụ onye abatara na nwa agbọghọbịa na onye na-agbọghọ ya na nwa okorobịa ga na-eme ọyị na university ha na nwa okorobịa na university na-eme ọyị apụta ha na savisi onye jere bọyị ihe ha na ya gbakọrọ bọyị under the 5 years ọ gụrụ akwụkwọ ka onye a jere gba bọyị onye jere gba bọyị adapụtazi ya bido mebe ofuma dị na-esie mgbe aha ka ndị nke gara university na-eme ọyị ebe ini okorobịa na agbọghọ ha na-aba eje na ndị savisi ọndawa ihe nachighatazie dị ọpa ihe onye nke setụrụ na-agba bọyị na mme maketi bidogode kpụọgode blọkụ maka onye iduru ụlọ ọkpụwa blọkụ o buru oge blọkụ ya dị n'ọpa ihe ya nke ọzọ onu nwa si yunivesiti agbakọ ego nke nwoke ejere họzụrụ mgbe ya nke nwaanyị nwee ndiri ka enweta ọrụ nke nwoke ejebe ịchọ ọrụ nke nwaanyị ejebe ịchọ ọrụ ebe nke nwaanyị bịara ịchọ ọrụ nke nwaanyị abịa mitizie onye nke jere bụ onye na men market ọ chọta ọrụ n'aka onye ahụ bụ onye men market chọta ọrụ ọ na-achọ n'aka ya ọlụba na ya alụba usoro ya ruo be ha ọfụ na oji ọrụ n'aka mana nke nwa na-agwa onye nke ahụ na ị ga-alụ ya ka na-achọ ọrụ mana anyị nwa abịago kịta afụgodo eme maketi o jigodi ọrụ n'aka na ụlọ nụzụ na rufin and ihe nwaanyị na-achọ ọ bụ ebe ọrụ ga-abịa ọfụ na ọrụ mara eji abalị ebe a ọgbaghị uru o jiri nwayọọ gbagha ụtọ ngị na ya na yunivesiti ị na-ebugharị faịlụ ibugharịgide faịlụ mgbe ị ga na-enwetazi ọrụ nke ị na-alụ alụ ọmụ ọrụ na-eme maketi ụmụ ịtọ akụkọ gị na ọkagbu ofu onye ọbụla tinye aka n'ọlụ ma itiri n'ugbo ma ọ na itiri tinye aka n'ọlụ ka ọ daa bụ na ije tara ndị ọzọ afụ ndị ọzọ eri uru wee na-ayọ Chukwu n'ụbọchị nke taata ihe ọma dị iche iche bịa wụrụ ọjị ndị bịa n'obi atata ndụ ụnụ ndị nwoke ndụ nwaanyị ndụ ezinụlọ anyị ji ala akara nke anyị ebu anyị eso onye jebiri ije ya ruru ụlọ onye kpata akụ ya rie akụ ndị ọzọ anyị eriri anyị akụ anyị ga-eri bịa were aka anyị hụ nri anyị ga na-eri na ya chọnwere nke a ka anyị rie nke ọzọ ntụ aka si gị ya na ọfọ bụ ukwu oyi na ọ bụ ọfọ ya gazie mmeji aka na ahụrụ ụmụnne ọ bụ dọkịta ya enye m dị repọt dọkịta ya ha gị repọt ihe ya na-eri mana finga abụgokwe ịma na konkludugo ọmụ ya eji aka na ahụ nri achọzi m iri nke ọ na-enye m wet mụ jiri aka mbe gas choice onye ọbịa the doctor bido onye gị repọt nwunye ga-abịa debe happy nyọkwa ngwa ga-agwa ịgwa m gịnị agwa ịgwara m agwa na ka aka nji aṅụ mmanya dọrọ mma ka ọ gịnị ike ụmụ ọgwụ agha ihe ọgbara ọgwọ bụrụ onwe ya na ihe ọjọọ anyị gbara 5 nke pụtara na anyị ga-esete ya ihe ọma ndị Igbo kwụnụ fụrụ ya ije anyị mara mma and ọjịrị na anyị na-awa nnọọ ebe a n'izu a niile na-amacha mma nke gbagbacha ya mmekọrịta arụ ịghọtago ịbọnụbọkụrụ kwụnụ fụrụ ya ọ mara mma ka bụkwa otu onye akwa ịghọtago ihe ọma throughout ịfụrụ ya ka anyị were nke a ihe ọbụla bụ ajọ ihe Chineke ji ekputere na ya ihu n'ala ajọ ihe na ụdị na ụdị ọbụla Chukwu ya ekputere ya chụrụ anyị ndị ga-agha chesi ha aka ihe nwere onwe mgbede eme ya gazie na be anyị a na-atụrụ nzu mmanya onye nwe mmanya bụ enyi nwoke enwe efere ya Fishers 88 anyị ga-echenjikwa paakị bọtụlụ ya ọ bụzi otu a ka ọ ga-adị anyị nwego nke ọfụ enyi nwoke enwe nwafọ Igbo ebe dị kọmpanị dị adị bụ na anị Asaba ebe a onye adazinwe mmanya anyị ga na-akwalite na nke anyị nke ọbụla bụ nke ya ka anyị jizi aga ọfọ mmanya ka a ga-ejizi na-aga ọfọ ya na-afịa ya na-aga ọfọ ka ọ gazieri ya maka na ọ gazieri ya ụdị mma akpara na ọba nwere ike kpabakwa ọkwa ịghọta ka ọ gazieri ya ọkpaba ịfụ ya nwa bụ oke mmanya dị ihe sata shọt ogodi mmiri ọnụ demen kwunu ka na-esonye anyị ndị anyị na-agụ tata bụ ụbọchị Afọ anyị gụrụ ka ọ bara nwoke bara nwaanyị ihe ọbụla ibu n'obi n'ụbọchị nke tata pụọ ya agaziri gị anyị aga onye ya n'ọfọ ọ ya agazi ọ bụ na mmadụ ọbụla bụ onye Igbo sofa na ị nwere ezi obi nye ndị Igbo nye ezinụlọ nye ikwu na Igbo ọ ya agaziri gị ụbọchị tata ga-afọ gị ihe efuru oke mmanya kpọrụfụrụ ya tụa ka ọ na-adị anyị were nke a mmanya nwanne anyị nwoke nwe nka ka anyị were ya na-agụ ezi ndị Igbo ndụ na-arụ ndị na-ara anyị anya ha rọcha anyị anya akpọ ha
sekwaba ha ngwa agha kwa ngwa agha asị na akwa ha ngwa agha ga-eji abịakwute anyị ọgụ Chineke ihe anyị na-arịọ ọgụ ngwa agha niile edebere ga-eji achọ ka erebịakwute Igbo ọgụ ka ngwa agha niile agbanwee ka ọ bụrụzie ngwa agha nke anyị nwa bụ ndị Igbo nwere anyị ga-eji eje ọgụ ise mgbe a gazienu